mmadụ na-abịa na-afụ na vidio ma kịta na ofu onye bụ Igwe Gamson Chibu Eze Uzu Awka second. You understand me? Onyanwa bụ onye bụ the men Uzu Awka Anambra State Government recognize. Then onye nke abụọ wee bụrụ Austin Ndigwe nke anyị nchaghị na-eji Uzu Awka wee mara. Do you understand me? Concerning the video m mere last, m na-ekwu okwu maka Bianca Ojukwu, sorry, na chieftaincy title ya bụ Uzu Awka Ndigwe ya bụ Austin nyelie Anambra State Government ji wee pụta wee sị that na onye nyelie that title afọ ma chieftaincy title afọ nyelie no an imposter. Do you understand me? But some of you aghọtara the reason why anyị ji wee mee that video. The reason why anyị ji mee video ahụ bụ ka m mara ihe some people ga-ekwu. Do you understand me? Because nna anyị dịka Uzu Awka supposed to know better na what ife a na-ekwu. And Bianca bụ the wife to our warlord bụ Ojukwu suppose to know better. Do you understand me? Because the problem ebe a bụ that na ihe gbasara disi Uzu Awka that is Igwe na-ese okwu sinsi n'Awka ọ bụrụ dị na leji m chara nwa mgbafụ ka ihe a bidoro. Do you understand me? Ife ebido na tete. Do you understand me? But Gamson Chibu Eze Uzu bụ nyanwa ka gọọmenti recognize, mana o nwere fashion nọkwa n'Awka afọ bịa recognize Austin Ndigwe because ọ mmadụ bụ onye chiri that. Do you now understand? Ife a wee bịa na-enwe problem ha wee na-enwe one kind issue since to the extent na aka ọrụ gokwere ya bụ Uzu Awka anya bụ Austin Ndigwe si anya kwụsị some certain things ọ na-eme ma this festival ọ na-host gasị. Do you understand? But amụrụ m ife jizi Anambra State Government put to stop to some certain activities ya bụ Uzu Awka na carry out. Ị na-aghọta? So my purpose ji mee that video ka ị wee ghọta how that is na system anyị adịrị organize to the extent na gọọmenti nwere ike isi onye a stop ife a but onye a ka ga na-eme ife a because na o nwere ike o nwere leg. Do you not get my point now? Because ọ bụrụ na ọ na-ewekọbụ society ka a gwagoro Uzu Awka si ya stop, ọ ga-ama inigo biznes ya mana since ahụ stop bụ ị na-aghọta na ma na-enwekwa some certain things ọ na-eme. Ịghọtago? But onye shameful thing ka ọ bụ na ya onye dịka Uzu Awka ka ya na-akarịkwa out some activities ebe ọ bụ na gọọmenti abatago n'ihe gbasara our traditional issue. You understand me? Ọ ya mpụta ebe a na magwa unu so that na government have the final say. Every practice in a practice in Nigeria today, government laws proceed if ọ bụ na i believe na practice. Do you understand me? Mana ba anyị bụ that na o nwere ndị na-eme that na fa dey above the law. Because ọ bụ na Uzu Awka adịghị eme ife a na ọ dị above the law, ọ karị stop gị ya ma ọ bụ o nwee ife ọ ga-eme gọọmenti will not call him, detain yourself onwe ike kwụsị some certain activities ọ na-carry out. Do you understand me? So ihe m ji eme vidio a kịta for some of unu nwa aghọtala ọnụ onye bụ Uzu Awka ama ama Anambra steeti recognize bụ gịnị Gamson Chibu Eze Uzu onyanwa bụ Uzu Awka the second. Ịghọtago? Nke Austin Ndigwe na-emezi bụ nọ self claim nwa claim ka a ga-akpị ya because Anambra State Government recognize no ife ahụ na-eme. You now get my point. So unu ghọta ya ka ya hapụ ị na-eche na ma aghọtara mụ ama na otego okwu asị otego esere disi okwu. Do you understand me? But I know the reason why I made that video. Help me share this video.